ihe gbasara history Ogbuefi nwaanyị ha bagụ. Ana m akpọ ya ala na-azụ nwa. So good. Habag is active. Welcome back to my channel. In today's video, guys, you are going to learn a lot. So guys, if you don't hear Igbo, like if you don't understand Igbo, better get Igbo person that will interpret this video for you. So in this video, it's all about the deity called Haba Agoro in Anambra State, Haba Agoro in Igbo land, Haba Agoro in Africa. Hey guys, this is not your regular video. So if you guys can remember the other time I posted a short video about this particular deity, so I promise you guys that I will bring the full video. So this is the full video I'm going to share with you guys today. Make sure you are watching. So guys, what you are watching here is the road that leads to Haba Agoro. So anytime you feel like you want to visit there, why I'm posting this video is to show you the actual place. Anytime you feel like to visit there for your spiritual problems or other things, may no go enter into long hand, you understand? Because scammers full everywhere, Some will tell you, yes, they know this place, but at the end of the day, they don't know that place. They will carry you go where you don't know. So that is the reason I'm making this video, so that all of you will see it with your eye. So if you have any question, you drop it in the comment section. We are going to attend to you guys. So like I said, if you are not hearing Igbo, if you are not an Igbo person, but you have love for African culture and tradition, just make sure you get someone that will interpret this video for you, please. And another thing is that I did not video the inside the deity, like we Igbo call it Obam or what. The Anambra State, they call it Obam. I mean, the inside place, the main deity is not allowed to video there. Not allowed to video inside there. The deity don't accept that. That's why I didn't video it. So I already showed you the load so that you will not make mistake next time. So guys, another thing is that as you're watching this video, please share, comment, like, and tell us where you're watching from, and follow our page, subscribe to our YouTube channel. Alright, let's get started. So mune ndị na-ekiri video daru ihine biko, ọ bụ na ịbụ onye Igbo na-ekiri video daru ihine biko, dịka ị na-ekiri ya video tụsakwa ya ka ndị ọzọ wee na-amụtakwa ife, maka na ọtụtụ n'ime anyị amara ife ọbụla a na-akọ n'ala Igbo. Biko tụsara m ihe onyonyo a, ọkachasị ndị nọ n'obodo Igbo, ka amụta ihe gbasatara ala Igbo. Ọ bụ na mmadụ ji gị ụgwọ, mmadụ na-emegide gị, ya bụ mmụọ na-agba ụgwọ, ọ na-ekwuru ọnụ onye na-enweghị ọnụ. Ụmụnne m dara ihe nne, aka m kwa nwanne unu nwaanyị Adamazị Chomzie. N'ụbọchị nke taata, asị m ka m nwetara unu ihe onyonyo a unu na-atụ anya ya. Make passion ị na-ekiri video, share kwa ya, comment kwa ebe isi ekiri ya wụ ihe onyonyo. N'ụbọchị nke taata, anọkwa m n'obodo a na-akpọ Agụrụ. Ndị Agụrụ kwenu. Yeah. So when the man of life na Agụrụ na Haba Agụrụ. So imagine if onye Agụrụ na-ekiri video, make sure na ị na-share video, because I don't know about life and direct na Haba Agụrụ. Mba siri ike, mba na-ewu ewu na Anambra State. Asị ka wetara ihe onyonyo maka mmụọ a na-akpọ Haba Agụrụ. So make sure na ị na-ekiri video. Mụ na onye otu m so, sị ka bịa jụọ aka ji ọfọ na Haba Agụrụ, ka ọ kọwara anyị ọtụtụ ihe unu kwesịrị ịma na Haba Agụrụ. Daru hinne ma share kwa video. Okay. Onye ndị na-ekiri onyonyo, aha m bụ Kelvin Smart. So anyị chọrọ ka anyị jụọ aka ji ọfọ Haba Agụrụ ụfọdụ ajụjụ. First of all, aka ji ọfọ, anyị ga-ebido from ka ịkọwalụ ọhaneze ndị na-ekiri onyonyo a onye bụ. Ka marụkwuo gị. Ọhaneze ndị na-ene anyị n'onyonyo a, ekene m ụnụ ọfụma. Ọma bụ aka ji ọfọ na Haba Agụrụ, mmụọ na-akpọ Ogbuefi nwaanyị Haba Agụrụ. Ọma bụ onye isi ebe a. Afa mbụ mmadụ Abụchukwu Igwe. Abụ m onye Agụrụ, village mbụ Obe. N'Obe ahụ ebe nya bụ Haba Agụrụ kwere akwụkwọ, ọnọdụ ahụ ọnọdụ ya. Amụ onye ụmụ Igwe
n'obe anyị nwabụ ndị anyị na ha bara n'ọgbụgba ndụ ọ na be anyị ka anya bụ nnukwute ọfọ a na-akpọ ọfọ bụ ọna anyị na ha bago ji nọ n'ọgbụgba ndụ ebe kịta na be anyị ọ dị for ages ọfọ elu na-achụ ebe 80 or 100 years na ọ ka dị na akwụọla anyị na ọgbọ ọfọ a na-ebupụta n'ike mana ọfọ ya abụọ pụta mana nnukwu ife eme na agụrụ ọfọ ya ọpụta be na na-esheki na agụrụ ọfọ anyị na nne nwaanyị ha bago ji nọ n'ọgbụgba ndụ onye ka ji wee bụrụ onye isi ebe a iwe na na-eme na ha aba anyị asaịnịghị ya enyeghị ife amenwe isi so otu a ka o si dị ka mụ nọ n'eze. Daalụ nne maka nkọwa gị Akajiọfọ. Obi bụ anyị sọsọ aṅụrị maka inyere anyị atenshọn kọwakwara anyị ụfọdụ ihe. Biko Akajiọfọ, anyị sịkwa ka anyị jụọ gị ajụjụ ka ị kọwatana anyị otu ya wụ mmụọ Ahaba si were bido. Daalụ nne. Ekelere m ụnụ. Ịma na ihe gbasara histri Ogbuefi nne nwaanyị Ahaba gụrụ ana m akpa ya na-azụ nwa because ọ na-azụ ụwa na-azụ mba dị iche iche obodo a na-anụ maka ha mana obodo a anaghị eme exist n'ụwa ha bịalụ ka m si ghọta n'anya nna nna anyị ka nna anyị sikọla anyị ka o si bịa ha bịalụ n'ụdị mmadụ o nwere sọm mmụọ a na-abụ ndị dibịa jikọta aka ọnụ ya si egbuo mmadụ etinye na ana gbochie na-efi ofufe ọ bụ ha badịrị otu a o nwere one certain time ngọgụ ma m ga na my Facebook esọghị lady dị ọcha si na ha bụ virgin enye na ana nchọ ka mmesi nweta that person maka mmesi nweta nwunye just overlook him mgbe onye a the person na ọ na-akọ gị akọ mmadụ ihe ọ na-akọ ha bịalụ mfụmọfụ mmadụ bịa na be anyị Anaobe ọ galụ nkịta akụ ebe a na-akpọ ha agba agbụ nọmba 1 ọ bịa zụọ nwa ebe a na-akpọ ha agba oye ọ zụrụ afịa na ha agba oye tụchaa afịa wute ụkpa a na-ebu mgbe agha o nwere uwe ụmụ a na-akpọ nwa ọkụ nye budori ụkpa a atụchaa afịa bịa na nkịta akụ ka o setụrụ ụda na nkịta akụ a na-akpọ ha agba agbụ na ọgba agbụ ebe a bụchazi agbọsị na like that place ebe akụnie ọgbata na Anaobe ebe anyị bịazi ebe a si n'ebe a ka ya n'ebe a dị ya mma ebe a jụrụ ya alụ oyi then omitie nna nna anyị ha nọ mgbe a na-akpọ dibịa ya then mgbe a nọsịrị agha everywhere discount ma gwa na a na-enye adịghịla na-ede data so ọkọwachara ya na onye dịkwa na n'ebe o nwere ike ịnọ na-akọ ihe na-eme ihe ọsị ya ngwa ọgbatazi ebe ọ nọ kịta ọrịa kasị ịmara ebe like gị na gị solo gị kọlụ gị nọlụ ọ ka ha basi nọrọ ebe a obodo a dị following day fumo isi ebe nwe nke egburu na-esi eji dọdọ ma egbu ebe a nwe nke egburu egbu nke hụrọda nwoke na-esi anyị sị mba na ihe nke a gwara ike ọ naba ya dị olo dị following day ọbịakwa again sanụ gbu ebe ọ ya eje si olu ebe a na onwe ihe ọ ga-eweta ebe a weta datin ya nwere na ya dị ọ ya agwa ihe ọ bụ dibịa ya jebelu ebe a bute datin ihe a bụ osisi o buru ibu o buru nata dobe olo nwa napụ ọbịakwa again dibịa bupụta datin dị ebe ọ sana ihe a bụ osisi ọfọ na from today n'ọnya maka nya onye ụmụ igwe ga-eji nọ n'ọgbụgba ndụ bezon aka anyị nyere ya ana anyị nyere ya ka anyị na-asị dị n'ọgbụgba ndụ anyị na-abụ onye kọsị ihe ọ na-anaghị eme ụmụ igwe asa nyere ya ọ dị enwe isi onye igwe ma ọ sị jasị ya chọba ndị dọkpara ya chọba ndị bịa ha na-ekwu onye ya na ihe a na-eme enwe isi so ọ ka ha gbasi wee bịa na be anyị ewee nye ya na ebe anyị nyere ya ana anyị mgbe ha bịalụ onwe ebe a na-akpọ ha abụ obu ọ bịagoro na ha abụbụ nọlụ nọ na ha abụbụ nọkwa izi ebe a abatara ya obodo ahaba mmiri ibe na haba mmiri ebe ọ na-azụkarị afọ ibe haba mmiri ọ na-ekwo ekwu ana mmiri dị ebe a na-ekwekwu mmiri dị ebe a ka ọ na-anọ ka azụkarị afọ ogbuwe ebe ya wokwusibe ike ọha ibe ọ na-obu ya ọkwụbezie ya ebe a dị n'ebe na ha aba enwere ha aba obu enwere ha aba oye ụkwụ agbọ enwere ha aba agbọ enwere ha aba abọsị ọ na-akwụsị nwesị branches and ndị ọwụna nwere ebe a si pụta like Ukunu si na ha aba oye nkịta akụ ha aba agbọ dị na akwụ ete ha aba abọsị obe ha aba obu ọ na ka esi nye enwere mbunu na-atọ
mbunu na-ata bụ akwụete obe na ngwadoda one akpara apa otozi m nke ọ dị mbunu na-atọ make it up Haba onye ese nwe atino Trinity God the Father God onye ka esi onye ka osi na Haba so Haba n'uche nke m mgbe m abịabala Haba nso ana m na-akpụ ya alụsị eso na-akpụ mana since m bata na Haba wee nọrọ ya nso ka mana Haba bụ ngwute angel n'ọrụ onwe ya mmụọ na-asọ ihe ọ na-asọ nsọ ọ na-asọ eriri enyi anything gbasara ọgwụ Haba na-asụ ya ada amụ incense na Haba imambe na Haba ebe a na-emenye mmụọ incense bi nwere ike ịmụ incense ebe ọ na-achụ aja na mmiri ya ada agwụrụ Haba ọgwụ gọsa Haba bụ mmiri na-emerụ ọgwụ o nwere nke na-akpụ mkpume Haba agụrụ mmiri ka ọ bụ dere o nwere mmụọ ya nọ n'ime ọfịa nke a ngwara na onwe ha eze mmụọ gaga na ya nọ except mmụọ nwere ike je aga ebe ahụ and mgbe nchọ iji ebe ahụ eze mmụọ nọ na mmụọ na-emenye mmụọ ga-apụta n'ilo onye nọ na-asa na mmiri ga-apụta n'ilo onye nọ n'ọfịa na kpanka onye nọ na-eme n'ọfịa ga-apụta n'ilo ma achọ ịga na dị mmụọ nchọ ịga na dị mmụọ ndị ọsọsọ gị ọ bụla na-aga na dị mmụọ ịga na dị mmụọ fọ ngagide gasị ya pụta denu onye ọ na-emekwazi ihe onye na-eme denu nwa ahụ nwere mmiri si na were apụta denu mmiri aga na-agba mmiri mkpume akịta nwa ya adịje na ya nọ yes nwa ya ga-aga na ya nọ ebe kịta na Haba na chọọ ka ekunye gị mmiri ọ nwoke ga-ejekọta mmiri ahụ bụ onye bụkwa onye be anyị data mmiri na-ada esie n'ọkụ ada eji nwa na-aga na ya nọ nwaanyị nọ na nsọ anaga na mmiri ya mana nwaanyị nwere ike ikuri ya nwa nwaanyị ọ da-asọ nwaanyị mana onye nọ na nsọ ma nga maka ya aka ọsọ nwere nsọ de mmiri akịta nwere ọya ọ naghị agwọ amụgo so many testimonies ma ndị nwere ụkwara nta ma ndị nwere dipe ekweta mgbechi egbe na ya na nwụsị anya so many if wonders na the mmiri now ị na-enwe problem na shop gị fee na shop gị there's no problem just kọ na ikwute mmiri na shop gị now sị na ndị amụsụ ma ọgị ndị atọ nkata mmiri ha abata na shop gị now those things all of them will scare away Haba da-emegbu onye aka ya dị ọcha Haba da-egbu onye aka ya dị ọcha mana Haba na-achụ ndị onwe ka ọla Haba na-achụ ndị na-emegbu nwa ogbenye is a spirit of justice ọ dala ka emegbu onye aka ya dị ọcha inebu nwa ogbenye kịta onye mgbe agbara bịa na besi nekwe ihe na-eme ya ọ na-agbara nwa ogbenye ọgụ mgbe ahụ ga-agbara onye n'isi nye nwa ogbenye mmeri ọnụkwu mmụọ ka ọ bụ mmụọ nwere nsọ nwaanyị nọ n'ụjụ adaji na Haba edeghị akwa ụjọ ji na Haba nwaanyị nọ na nsọ a na-eji na Haba na-asụ ibe ntị na ọbara mmadụ ihe ọbara ọ chọghị chacha ma nke asị na mebi mmụọ ogbu mmadụ ebute onye na mmụọ Haba da-eme ya Haba eji ike egbu mmadụ bifọ Haba egbuo gị ọ ga-enye gị nchi enwe ka were eke bịa tinye gị chi mgbe onwe ka were mbe bịa o were anwụ bịa ka ije jụọ mmadụ ihe ọ bụ ịbaza jụọ mmadụ ihe ọ gwa gị na ihe ọ bụ ihe mere o ji ebe na be gị ime anya ọ na n'ọrụ ụmụ gị mana ọ bịa na-agba gị na-enye ichi na echi chọrọ ịnụ ya o mezie fọ ya o mee gị wee jiwezi ese kwụsị mana anyị mmadụ na disturbance somehow so and ebe kpe mmadụ na Haba anaghị eji osi je gbuo onye ahụ ọ je megide onye ahụ ọ ga-eje jụọ ese ọbata na be nna gị enwere ndị iche ebe nna gị ọ jụgba ajụjụ jụọ mmụọ na be nna gị ajụjụ kedu ekwe ihe o ji bịaba na be nwe bịkọsọ ọ bụ mmadụ ka ọ batara chi gị apụtakwa unu zaa n'ọnụ gụnụ ekpeche ikpe ọnwụ nọ nga ka ikpe mmalụ nyanwa na ndị iche ebe mmụọ na bụ ha ga-akọnkwuru esi n'ọbụ a ka a ga-eme chi ga-asọpọtụ n'ebe a ka a ga-eme onye na-eme ya ọgaba so Haba ada eme ihe ya mmadụ imesịa sị mba n'ihe emetaghị ya ọ mmụọ na-akwụba aka ọtọ na-anọ okwu n'ọfụ Haba nwere ndị eze nọ na Haba rụcha 100 ndị na-enye mmụọ nri kpuchi aka ji ọfụ na Haba na-azụ Igbo na-azụ olu onye nọ eze nọ na Haba agụụ na-agụ ojodo nụchara unu enu na-agba m moto na-eme ife dị mma ebe na Haba nweghị ebe dị ebe na Haba anaghị egbu efi testimony na-abịa moto akịta mmadụ gotere moto abụnye Haba onye ọlụlụ ọ bụnyere moto onwe ka nkịta nkịtịkwa na Haba obu onye ọlụlụ ka onye ọlụlụ bunyere ya onwe ndị kọnọkwa n'ụzọ na-abịakwa abịa ada ekwute okwu ego a na-eweta ndị ọlụlụ ọrụ ndị o nyere aka ebe na Haba kịta enwere sola na-awa abalị na-enweta ọkụ ọ mmadụ butere na Haba onye ọlụlụ ọrụ so there are so many things ihe ịrịba ama Haba na-eme ya bụ nkọbi ya chi ga-abụ ma asị nke ọ lagodi m otu a